Ndị ọma m, oge eruola mgbe anyị ji esi ụkwa anyị ahụ. N'ihe onyonyo gara aga, eziri m unu etu esi amachasị ụkwa rere ere na mmiri, ma ugbu a anyị nọ n'osisi ya. Jisie ike ka ile ihe onyonyo a ruo n'isi njedebe ka ịmụtakwanụ ka esi esi ụkwa. Ugbu a, dịka ị sachasịgoro ụkwa gị, wụnye ya n'ite ị ga-eji esi ụkwa ahụ. Ihe a bụ ngọ nke esitere n'unere ojii wee mee. Ihe mere ị ga-eji etinye ngọ a bụ ka o nwee ike eghe ngwa ngwa ma dekwa ede otu isi wee chọọ. Ugbu a ka m tinyetụ ngọ a nwantịntị n'ime ite ụkwa m. Dịka ihe onyonyo a na-aga n'ihu, echefukwala ideba aha n'usoro mgbasa ozi anyị ma ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị nke ọma. Ngwa gbanyezie ya mmiri ruo n'ogo ọ dị gị ka ọ ga-eghele ụkwa ahụ ma isinye ya n'ọkụ. Ka m sinyezie ya n'ọkụ. Lekwe ka m na-asachasị ose m ji esi ụkwa. Eji m ikwe na aka odo esu ose a. Agakwara m ka m lee ma ụkwa m a oghela, mana o debe ọfụma otu m si wee chọọ. Awụnyekwara m ose a n'ime ụkwa ma kpagharịtụkwa ya nwatakịrị. Dịka ụkwa sụgharịrị nwatakịrị oge, ewetakwara m mmanụ nri m wee tinyekwa ya nwatakịrị. Etinyekwara m naanị otu ihe ụtọ eji esi nri n'ime ya. Ma tinyezikwa nke bụ nnu n'ime ya. Dịka m tinyesịrị ya bụ nnu n'ime ụkwa a, m wee kpagharịa ya ma hapụkwa ya ka o wee sụọ ọfụma ma ghee ọfụma. Ngwa bịa soro m ka anyị jee kụọ ngaji n'eze n'ihi na ụkwa anyị eghela. Echere m na ị bụrụla onye afọ juru. Ngwanụ ka ọ dị.